Chidimma. Mba, ọ bụghị Chidimma. Ọ Chidimma. Iji n'aka n'ihe ị na-ekwu? Mma na mma. Kedu nke edere nke ọma n'ime ha abụọ? Ọ mma ka ọ bụ mma? Ọ Chidimma ka ọ bụ Chidimma? Mana n'ịgwa unu eziokwu, ofu n'ime ha edeghị ihe nke ọma. Ngwa kedụzi nke ahụ dị correct anyị na-ekwu okwu ya? Kee nke ọ bụ nke a ka ọ bụ nke a? Gị bụ onye ọma na-ege m ntị ka m na-ajụ, kedu nke ị chere na ọ bụ ya bụ nke edere nke ọma? Ngwa chere, aga m ewetara unu ihe onyonyo a n'uju mgbe o jiri ọkara gafee elekere 7 nke abalị n'ụbọchị taa. Aga m agwa gị nke edere nke ọma n'ime mma na mma. Chere, aga m egosi unu ofu nke ahụ dị mma, nke edere nke ọma, nke supere nke ọma, nke dị correct. Gwakwana unu ihe o ji wee dị correct ma kọwara gị ya.